Ndị nwoke onye ọma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka eke si anya anwụ? Kedu kwanụ ka mbazụ si eguji? Ọmalịcha Ada Igbo bụ ihe na-ekwu. Ee, ịma na ya ọtụtụ n'ime unu amara m ewezụga ime ihe onyonyo maka n'asụsụ Igbo. Ọmalịcha Ada Igbo nwekwara ihe ọzọ eji wee mara ya. Ya bụ ihe anwa bụ ise ihe eserese ebe a na-eme mmemme. Ya bụ ihe ndị bekee kpọrọ professional videographer. Ịghọtara? Ya bụ, sonyere m n'ụbọchị nke tata ka m ga gosi gị emume mụ gara, ya bụ agbamnkwụ mụ gara wee see ihe eserese ya. Ngwa, sonyere m oge m na-aga. Eleghị anya ebe obodo m gara aga mee ihe eserese anwa, anyị fụrụ ebe mụ na-agba ebe anwa. Ya bụ m wee sere nke m fụrụ n'ụzọ na ya ebe anụ. Ehe, nke a bụ oge ndị m gara na nke ha chọrọ ịkpọba ewu ha n'ime ụlọ, n'ihi na etu ha si kwuo na ọ bụrụ na ha meghee ọnụ ụzọ igwe ha anụ a, na ya bụ ewu nwere ike ịgbapụ, maka obere oge ha ga-emepe ya ka ndị mmadụ nwee ike wee gbatawa. Ya mere ha ji achụkpu ya n'ibe. Ifu ka ha si wee chụọ ya, ka kirie ka ifu ka ha si wee chọọ ma jide ya bụ ewu. Gwagwazie m ka dimkpa etu a na-agaghị ejide nwa ewu. Ewu, ewu, dimkpa etu ejide nwere ewu na-atụ ewu egwu ka ọ ga-ata arụ. Ọkwa sị asị ka amụọ nwoke, ya bụrụ nwoke. Ka dimkpa etu a si atụ egwu ewu, ewu nwere ike iji ofe aka wee jide ya. Na-afụkwara na-afụkwa ihe na-afụ, ị nakwa afụ ihe na-afụ dịka ha ejidegokwa ewu nke ojii anụnwa. Ụmụ ya ọzọ m chọrọ ịgwa gị, o nwee ihe m mụtara n'iyi ose. Ihe m mụtara bụ, ọ bụrụ na ịchọ iyi ose, mana ọ bụrụ na iyi ose, ọ ga na-eko eko na akpịrị. Mana ọ bụrụ na ị chọọ ka ọ ghara ị na-eme etu a, ihe ị ga-eme, iweta akwụkwọ ọha, ọha eji esi ofe, iweta akwụkwọ ọha nke kagoro aka, were akwụkwọ ọha anwa tinye ya n'ime ose anwa. Ya bụ, etu ichiri akwụkwọ ọha nke katụgoro aka wụnye ya n'ime ose a, ọsọ gị bido tata yebe ose a, pụta echi, ọ gaghị eko na akpịrị, ọ gaghị atụ ụkwara, nweghị ihe ọ ga-eme chachacha. Nke a bụ ihe m mụtara ebe anwa. You too fine, you too sweet, oh. Make you no mind the back talk, oh. All the guys they wanna have you, maka, ni maka. I don dey praise, I don dey mad, oh. I don dey mad, oh, baby, I do you. That's why I love you. That's why I cherish you, my people. Yeah, le, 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 ni maka. Salute to my royal princess, Chiamaka. Baba, I love you, I need you. My love, no get remorse. Yeah, for one, boss, boss. We go make From January to December, so so After our wedding, no go no Igbo. Straight man that find get a wife and found a very good thing. Why your ma so hold my hand? Oh yeah, make we dance. I should celebrate in advance. I don turn your number one fan. So hold my hand. Oh yeah, make we dance. I should celebrate in advance. I don turn your number one fan. From January to December, so so After our wedding, no go no Igbo. Straight. My baby, make you know the wait. No jere cambia. Let us celebrate this love wey we dey share. My darling, dance anyhow you want to. Today na your day. Can you not done now? Taba turkey. Oga bartender. Ready NSC. Because today, I want to jolly. Enwere 500 naira. My love. Ikenna nke ọbara nke ọba ọka nọkwa ebe ọ nọ. Sweetheart. Chineke nke ọbara ọka nọkwa ebe ọ nọ. My guy. Chineke ọka nọkwa ebe ọ nọ bilibekwe. My party. Chineke ọka nọ ebe ọ nọ bilibekwe. My everything. Anakụkwa aka ihe biko nụ. Chai, biko o nwetụrụ na afọ ihe. Agọlọvụ chai, Chineke, ị amazi. O nwere ihe na-afụ afọ karịrị afọ agbụgụta. Ogene, ogene, mgbe ihe nwe akwa. Ịgbape na shop na akwa. Mana enwekwara iwe ị abịa saịdị a hapụkwana. Ọgọ nwere nsogbu bịa. Ehe, ị ga-akpọkwanụ ha. Gbazie ndị asogbu bịa ha bịa bịa lụọ ndị nọzi na Bigi, bigi mgbakwunye taa. Bigi, bigi ebe ọbụla ị nọ ngwa oge na omume taa. Ilekwu bigi bụgwọ n'ọgwụ karịgwo oge taa ọ ga-eme. Bigi onye abalị eyi. O nwere ihe na-eme ihe ihe nwa akwa. Ọ dị egg. Ehe, taa. Ọbịa nwere onye ọzọ. Mara ezi. O nwere ihe na-afụ Chineke Chineke taa. I've been searching for you. Ọ na-efu okwu.